but I want to recognize the leader of the indigenous people of Biafra, Mazi Nnamdi Kanu, he that has the best interest of our people at heart. Onye ndị Igbo ji ejemba ọnụ na-ekwutere ndị Igbo aka eji ejemba. The one that has the best interest of our people at heart na ndị ochie, ndị agama evu a, ndị ebi ihe okporoko ha ere nwanne ha, enye ha bundle of money to declare ha ere ha sị na ụkwụ nwanne ha wụzi ụkwụ anụ. Mazi Nnamdi Kanu, Brother Nnamdi, is somebody that has the best interests of our people at heart. Before my book, Chukwu Okike Abịama na ndị mbụ na ndị egede, ana m asị unu that Ijele Chukwuka Ofegbu bụ onye iro gburugburu ndị Igbo niile. Asị m mmụọ ọma chụmanụ ya, gideni ya. Mmụọ ọjọọ chụma ya, gideni ya. Ijele Chukwuka Ofegbu onye osu imi. He even boasted that no ya were Mazi Nnamdi Kanu tinye ya na the situation ọ nọ n'ime ya. Ọwụ mmadụ kwuru ya, aya ji ọnụ ya kwuo ya n'ọnụ ya. So based on that, he has made himself enemy to ndị Igbo gburugburu. Ndị Igbo gburugburu. Ijele nwa ahụ a na-akpọ Ofegbu, Ijele, ọ sị na ya were the leader of indigenous people of Biafra dome ya na situation ọ nọ n'ime ya. Ma o mere ihe ma o meghị ya, o jiri ọnụ ya jikwuru ihe. Ebe ọbụla onye Igbo ọbụla hụrụ ya, ya chụma ya gide ya. Mmụọ ala Igbo chụma ya gide ya. Agụishi chụma ya gide ya. Kamala Ọzụzụ, Amadioha chụma ya gide ya. Ọrịa na nwanne ya, aya ji ọnụ ya kwuo ya, onwe onye kwuchitere na ya, aya ji ọnụ ya kwuo ya. Biko onye ọbụla hụrụ ya na Abuja ebe ọ nọ, refer na ya to Chukwu Okike Abịama, ka Chukwu Okike Abịama ji aka ya jọjịa ya. Ihe anyị na Ijele Chukwuka Ofegbu, mmụọ ala Igbo ga-esettle the case. Ọ bụ ihe mmadụ ga-ama ego ọnụ. Biko chọmanụ ya, chọtanụ ya. Ana m akpọku eze ndị ama ndụgba, bịa gere ihe ofu nwa gị na-ekwu na ọ ya kpọrọ na the leader of indigenous people of Biafra tinye ya na nsogbu ọ nọ n'ime ya. Eze Amandụgba, ndị Amandụgba gburugburu ụmụnne anyị, ọkụkọ ukwu nji a na-ere ya n'ụlọ. Lekwa ihe nwannu na-ekwu na ọ ya were nwanne anyị ọnụ na-ekwuchiri ndị Igbo gburugburu, na ọ ya were tinye na nsogbu ya nọ n'ime ya. And asheri ihe ya abịa na court na-emegide nwanne ya, onye si ka ndị Igbo nwere onwe. Ijele Chukwuka Ofegbu si na ya ga-adị ndụ ka ndị Igbo nwere onwe. Ndị Amandụgba, ala Igbo na-agba aghara. Ala Igbo na-agba aghara. Elee ebe eze Amandụgba nọ? Elee aka ji ọfọ na Amandụgba? Ndị Amandụgba, ụmụ nwoke na ụmụ nwanyị, ụmụ Chineke, elee ebe nnụ nọ? Nwa nnọ na-ekwu ihe ndị. Elee ebe nnụ nọ? Ndị Amandụgba, eze Amandụgba, aka ji ọfọ na Amandụgba. Ala Igbo na-agba aghara. Nwa nnọ si n'ọya were na nwanne anyị onye anyị ji eje mba tinye ya na nsogbu. Elee eze Amandụgba? Eze Amandụgba, elee gị? Asị m
anụrụ m n'iwe ezigbo mmadụ aka ji ụfụ n'ama Ndụgba, elee ebe ị nọ? A sị ha na iwe ezigbo mmadụ, nwa nnọ na-esi imi ijele Chukwuka Ofuegbu na-ewere nwanne ya nye ndị Awụsa, were nwanne ya nye ndị amị, na-aga esi imi, jee na kọtụ na-eje esi imi. Elee ebe nnụnụ, elee mmụọ ama Ndụgba, ogbu nwata mgbe ndụ na-agụ ya, elee ebe ị nọ? Ọkụkọ ukwu nji a na-ere ya na diala, a na-ere ya n'ụlọ, a na-erefu ya erefu. Ọkwa adịkwa ama ama ihe Ọnịcha gwuru gosi, ọkwa adịkwa ama ama. Elee eze ama Ndụgba, elee aka ji ọfọ ama Ndụgba? Ndị ama Ndụgba pụtakwanụ. Nwanne nnọ wu ijele Chukwuka Ofuegbu, ọ sị na ya ga-adị ndụ ka ndị Igbo nwere onwe, na ya ga-adị ndụ ka Biafra bịa, na ya ga-adị ndụ na Maazị Nnamdi Kanu onye anyị ji eje mba, na ya ga-adị ndụ ka Nnamdi Kanu dịrị ndụ. Elee ndị ama Ndụgba, ndị ama Ndụgba, ala Igbo na-agba aghara maka ihi nwa nnụ. Elee ihe nnụ nwere ikwu? Ndị ama Ndụgba pụtakwanụ bịa kwuo n'okwu. Ọkụkọ ukwu nji a na-erekwa ya n'ama, a na-ere ya n'ụlọ, a na-ere ya n'ụlọ. Chineke nụrụkwa ụlọ onye amụma ahụ, eze ama Ndụgba, elee ihe ị nwere ikwu? Elee ihe ị nwere ikwu? Ala Igbo na-agba aghara, ala Igbo na-agba aghara. Chineke Chukwu okike abịama, ya bụrụ na ha egbube Maazị Nnamdi Kanu, the leader of the indigenous people of Biafra, Chineke ya bụrụ na ha egbubeghị ya bụrụ na ha afịbeghị mma n'olu, ya bụrụ na ha enyebubeghị nye ya nshi kụgide kụgbuo ya, bụrụ na ha egbubeghị Chineke biko ekwekwele ka ha gbuo ya. Ọjị ka m ji na-ekwu mmụọ n'ebe nna m Amadioha, na okwu mmụọ n'ebe ndị ọgọ m Afarukwu Ibeku Kamala Ọzụzụ. Nnamdi Kanu were n'aha mmụọ n'ebe nna ya Kamanụ, and ọ sịkwa na nna ya dị Kamala Ọzụzụ wụ nna ya. Kamanụ nọ n'olu onye amụma nke ala Igbo. Cheta nwa gị, ya wụrụ na ha egbubeghị nye ya ogologo ndụ, ya gwọnụ na akụrụghị ya ihe ya adịrị unconscious, Chineke nye ya ndụ. Ya wụrụ na ọ ka na-eku ume, nye ya ndụ, nye ya ndụ. Onye amụma na-ekwu okwu, nye ewu naanị otu mkpụrụ nkwụ ndị Igbo nwere, otu mkpụrụ nkwụ, otu mkpụrụ nkwụ. Chineke ọ naanị ihe ndị Igbo nwere, ọ naanị ihe ndị Igbo nwere. N'oriri dị nsọ, eluigwe na ụwa na-enwe mmekọrịta, bụrụ otu n'ime mmụọ ọrụ ebube, ọrụ ịhụnanya. Ya bụ ihe omimi Chineke, amamihe n'onwe ya, ịhụnanya nwere njikọta. Ụmụ mmadụ kelenu Chukwu, si ya otito dịrị gị Chukwu, otito dịkwara gị Chukwu. Chineke otito dịrị gị. Mmụọ n'ebe nna m, n'olu dị onweghị ndị one of the Biafra people. Chineke biko ekwela ka ndụ ya dịrị. Chineke ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị.